ADC ebekwa ka tiere ọkụ ka akị. Ekele m, abụ m Chukwumagbonna, Senator High Chief Ben Obi, onye isi oche otu kansụl nke nchịkwa Mahadum American University Yola bụ nke Atiku Abubakar nọrọ n'onyonyo Channels Television ka a malitelere ịgba egwu ụla ka ọ ka ya na ụmụ Igbo ụfọdụ nwere agba gụnyere Eze Anyanwụ, Chief Dr. Kwesịrị Eze Nwodo, chịbụrụ Enugu steeti gboo, si kwere maka ọkwa onye isi ala ịkwadobe ndị Igbo maka na ha hụrụ Atiku Abubakar ka adị n'ije ma ije enwe isi, wee jehụ ya si ya do na nkwado ya ada mkpa maka ndị Igbo inweta ohere ịzụ ya bụ ọkwa ma zọọ ya zọta. O mere ka mmata na Atiku Abubakar kwere nkwa na ya ga-enye nkwado n'uju ma otu ndọrọ ndọrọ ọchịchị ọ nọ na ya kenye mpaghara South East ala anyị ịzọ ọkwa onye isi ala Naịjirịa, ebe ọ bụ na iwu ọchịchị ọhụrụ ala anyị malitere ịdị ire n'afọ abụ 2026 nyere ohere maka otu ndọrọ ndọrọ ọchịchị ọbụla inwe ụzọ na-abụ naanị ya maka iji nweta ndị ga-azọrọ ya ọkwa ọchịchị. Ụzọ nke mbụ, ndị otu ikwekọrịta n'ịma atụ n'ọbụ Okonkwo, Mgbeke, Nwoye, Mgbafọ na Nwankwọ ga-azọrọ ha ọkwa. Ụzọ nke abụọ, ndị otu niile nhọpụta ga-eme gbasara ịbịa mee nhọpụta ka ndị mmeri bụrụ ha ga-azọ ọkwa n'aha otu ha. Ebe ọ bụkwa na otu ndọrọ ndọrọ ọchịchị ADC eyiela ụbọchị 14 ọnwa 4 afọ 2026 anyị nọ n'ime ya maka ọgbakọ izugbe ha convention nke afọ abụ 2026. Anyị kwezi maka na ndị ndu ala anyị dị iche iche nọrọ na nzukọ nwee nkwekọrịta ka ọchịchị ala anyị bụrụba ndị mpaghara ugwu Northern Nigeria achị afọ 8, ndị mpaghara ndịda Southern Nigeria achị afọ 8, ndị mpaghara ugwu Northern Nigeria achị afọ 8, ndị mpaghara ndịda Southern Nigeria achị afọ 8, wee na-akpọku ndị otu ADC ka ha kwere maka na kamgbe ala anyị banyere n'ọchịchị egbebere ugobere nke 4, anyị ka nọdịta n'ime na mpaghara zone South West achịala ọdịka afọ 11 maka na Chief Olusegun Obasanjo chịrị afọ 8, President Bola Tinubu achịala afọ 2 nakwa ọnwa 11 maka na President Goodluck Jonathan chịrị afọ 5 n'aha ndị zone South mana o nwebeghị onye South East chịrị. Ka ha kwere maka na onye South East na-azọ ọkwa onye isi ala Naịjirịa n'ime oge a bụ Peter Obi, bakịda ama oke ala na Naịjirịa, odogwu dị ọra mma eji ama atụ mmadụ, wee nye Alhaji Atiku Abubakar ohere igosipụta na ọ ghọtara nke ọma na ọgaranya ka esi ekpe bụ onwe
ihere onwe mee ya site n'ikenye ndị South East ịzọ ọkwa onye isi ala Naịjirịa maka afọ 2027. ADC Peter Obi ọhụrụ ugo ṅụrịala ugo maka na nda ya ahụ ugo kwada. Lekwa ka ndị ADC kwara aka tinyere ọkụkọ akị ma ha hapụ Peter Obi ghọta onye ezughị ka eme maka ịzọrọ ha ọkwa onye isi ala, ma e buru n'obi na ọka bụkwa prezidenti Bola Tinubu ga-azọrọ APC ya bụ ọkwa n'ọnwa mbụ afọ 2027. Ma echeta na ndị ọrụ ngalaba gọọmenti etiti dị iche iche nwere ụfọdụ n'ime ha na-eri ngarị were hapụ ime ihe ziri ezi na-eme mmehie. Ma elotakwa na ụfọdụ n'ime ha bụ ndị nwere mmụọ ọkụkọ anaghị echeta onye fọrọ ọdụ n'ọdọ mmiri. Ma elotakwakwa na nwere ndị n'ime ha iru oke ehi na anyụrụ ma ha nkọ. O wee bụrụ m ozu igwe nke taa, onye ọma, biko kedu ka o si masị gị maọbụ ka o si gbasị gị, mee ka amata n'ohere kọment maọbụ like. Abụ m Chukwuma Ogbonna.